lekwe maka chukwa chere imo chere ele bi gawa ojo okwu woni ike igole n'aha nna na nwa na mmụọ nsọ amen. Chineke kere eluigwe onye na-enye ndụ onye na-enye nri, nna lekwe nri ọma nworugwu chere m n'ihu. Anyị ga-eri nri a rite ndụ, nri nri aga m erite udo, nri nri aga m erite akụ, rite ihe enwe ripụ ụbịam, ripụ mgbawasị obi, ripụ mgbakasị ahụ, ripụ ọgọ bịawa bịaru, ripụ ajọ mmadụ niile nọ n'ime ndụ m, ma riri ọganihu, rikpute ndụ, rikpute udo ezinụlọ, rikpute mgbawanye, rikpute akụ, rikpute ngwepụ. Mmiri m ga-aṅụ aṅụ, aga m aṅụrụ mmiri ndụ dịka ndị mbụ soro gosiri ṅụrụ mmiri ndụ n'ime akwụkwọ nsọ. Rice na-ebutere m nga ya wụ nri rice na aga m eri rice na riri ndụ. Anụ niile dọrọ n'ime otu esiri sie, nna aga m ata anụ tata ndụ, tagwa aga anụ n'ọnụ ahụ m nwere m agba ụdọbụrụ. Ofe akwụkwọ na ya mkpụrụ nkwụ ejiri sie esi, nna mkpụrụ nkwụ a ga-aga n'ime afọ m, ga siere m ndụ, siere m ọganihu. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ewere m ọbara gị kpuchie niile, bụrụ ọbara gị adị nke na-eghede eghe, nna m bụrụ ọbara gị, bụrụ ọkụ mmụọ nsọ gị ghekọrịa ya, ka o ghekọrịa n'ime afọ m. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. N'aha nna na nwa na mmụọ nsọ, amen. Ewu isielu Felicia! Felicity! Nna m, ọ dịkwa na mma. Nne m ọ dị na mma. Ele otu isi leta dịbụ ụlọ ha ka m nọ, were igba ọtọ. Dịbụ ụlọ ha ka m nọ gbụrụ ọkpụrịkpọ tifi ma wide ụwa niile na-esọpụrụ. Gị butere m nri gbawa ya ọtọ. Bịa gasị m nna gị ọwụnụ. Ele otu ọ ga-esi ewu m ga-ja ta ahụhụ gaa nga mmanụ bupụrụ ya ngwụrụ ọsị nne gị na nna gị na-adị eri bịa nga agwasa gị. Ịmanụsị ewusi ngwụrọgụ gị bịa nga anọrọ gị na-emetụta m oyi. Were ndị ntị mkpa ka m ga-eri eri gbawa ya ọtọ bụrụ n'ịbụrụ ka m nọ nga kpekpere nta kpekpere imo kpekpere anụ kpekpere n'ihe m ga-eri eri ọ bụrụ na anyị gba ọtọ. Privilege m nyere gị n'ụlọ na as a wife ị na-he mistake here. You are mistaking the opportunity m nyere gị for something else. And meghe meghere gị anya mwepụta the other side of me. Felicita, ị gịda like m. Ị gịda like m. Ọ ihe m na-ele gị nkụta ọrịa anya. Gị na-agba mmiri ọkụ eji egbu mbe gị na-asụ. Agbara iri gị utio. Ọhịkwa agbakachiri m anya ọkwa ya. Nne m isi izu privilege nyere m as a wife. Ma jide na gị. Iwe onye. Nwere portfolio. Mongo Park nwere portfolio, nwere surname. Asa onye nwere ego ya nwere surname, nwere surname. Ibe nga akọ shisha ahụ. Akọ mpeteri, wara na agbọn. Felicitas. Isi m nwere surname. Nwere surname. Chief Imo wide na-ewu ewu m nwere surname. Ele ego. Amadi ọha magbu okwere m gị. Du mo fori kwa. Egbe elu gwari mma gbara kwago ote gbasi ego na ijiri kwụkwa. Ole electric bịa gbukwere m gị anụ ọjị erie. Ekwensu ọdụ ogologo. M nwere surname. Ị nwere ihe amabiaga nga asụsie ya. Ọ bụrụ na ikwegosu Chief Mmekalụ nwa m nwaanyị lụọ ya gbanwe aha m banyị na ihe m na-anọwa obodo oyibo ndị ọcha na-aza m saa ihe m na-awụ ozugbo Chief Mmeka na-alụlụ nwa m nwaanyị alụpụ si nga alụlụ m ozugbo na-alụpụ ya alụlụ m na gị na-abụ lụpụ anyị obodo oyibo anyị ga-ebe ahụ bụrụ landlord ndị ọcha na-erubere anyị isi anyị na-akọmandụ ndị ọcha anyhow mana gị sị mba na ọwa onye ochi ka gị mma nwa gị nwaanyị ga ya na onye ochi a na-arụ ọbụrụ wa mind ya na onye ochi a na-emere nwa romansị gị sị ọwa ochi ka gị mma kịta kịka igbuwara m aka oyibo nsogbe ị na-agwanụ m tụ ihe gị na Chief Mmeka nwere biznes ire nwa mere ọwụdụ marriage amaghị eruola ala bekee amaghị eruola nga gị na kọntrol ndị ọcha maka ịkpọ ọgwụ n'ọnụ amaghị emele chekwa m agwa gị ọwụ ndị mmụọ ọjọọ biduse gị n'ime ndị mepụtara ego bịa akpọkwala Felicitas ahụ hụ na ihe m na-agwa gị ma ọwụ ndị mmụọ ọjọọ bi m n'ime o ma ọwụ ndị mmụọ ọjọọ bi na be nna gị siri nga nna gị gaga bụrụ ukwu arụsị nna gị ha were ego tọọ ogbe na arụsị buga ego na m ga ajụdị m ese m gaga gwụrọsị bịa nga gị si ga-egbu m enwesị m ike ịkpa ndị n'ọnụ ma ga gwetara azụ ọga na ninu ma ọ wụta anụ ti gị ọnụ mgbakwa ninu gị kpọ m onye oshi
ya ba buru ni ka gari bugire na gori awu ha ndị riri shere mma na bugire ha eri biko isi gideri adi meri biko kwa nori na nka mejira aka nke ige n'ọnụ nno ga-emega ihe ime bịa m so nkọgbu oge otu eli ego rie anago kam ki nwaya nwaya ta supu nkọta ọrịa anya ịkọsa arịọga m ga-arịọga anụ ọjọọ erie mbiri ga igbutuo agụrụ abịabeghị makwasị nri ebido onye ọwụla amaga ha azụ n'ihe echu azụ agbado ọkpụrụkpọ nke si wuchi fim ọwọdụ wide amaga isi ihe ekwe nga ha tara ga-eke ma nga njaba bute eleghị m kpọrọ njaba aha eke pere mpe m gara ala dị mma mọtụarị tụọ otu ozu ngwa were anyị ike pere gị tizie ngaji gị bute ihe ọchụkwụpụkwanụ ike pụrụ mogo pak efu mabesa anọ resistance Chineke na dike tọgbukwa onwe gị iri ori mba riwa nwere owu nwa ozu gị ka iri gị rie nwụọ rie ihe awụhụ eji mecha gị ihe ori ụmụada buru bịa ahịa ụmụada ụmụaka afọla ihe afọ afọ foto eji akwaga gị riwe iricha na uru a gị richa gị gbatịa akwa m ji agba mkpe ga-awụsala ọkwa niile gị richa ya ga-ahụ gị ahụ n'ọchị akwa na ibutere m dị mkpamaka m wepụtara ego sie gị gbawa ya ọtọ ụmụ ruru ọkụkọ nọ gị hụrụ ọkụkọ enwere ụmụ ruru ọkụkọ nga agbuli ga m ọkụkọ ka m nwee ma gbasa ọkụkọ ekweghị gị ogbugbo gị gwa onwe gị sie meri ego onye riri nwunye oriri ihe ọjọọ plan ga-agaba ọkụ riwe ọchịkwụpụgo ihe ọchịrị ego fụfọrọ gị richa rice na ha ga-eji spok ote ka ọ ga-aghọ n'ọchị zụta gị akasị ọkwago isi ga-emejisa m oyi ị ga-ala n'ozu gịnị gakwa ọgwụ rie shi ihe mongo park aga m ata gị ihe sati mkpọma aka m nụ mgbochi onwe m ala rọngụ bọọlụ ama m ndị m ka lụta tela Ọbasanjọ ma bụ nwaanyị na Buhari lụta ọ ndị na-ayọ mbiko lọhọlọha m sa ha no wetu onwe m ala sị mbịa mere ndị ezinụlọ na-ebere mmiri m ezinụlọ na-ebere bịabịa gwụrụ ọsị ka mmadụ m sọ wụsị ngwe Youth power! Youth power! Youth power! O wee menji kpọ ọgbakọ anụ a ọ maka Mogambo batara obodo a kọmpriti ka na-ntị everybody n'obodo anụ a o te ka anyị ga-esi ebi n'obodo a ndị ichie anyị na-enye anyị na ha ga-enyere anyị aka a na-etesi ndị ichie n'ụwa ha igwe nwere igwe chọrọ ime ma ndị polisi anụ agbọghọ ọsọ anyị wabụ ndị youth anyị nwere ike ya ma anyị ji kpọọ ọgbakọ anụ a anyị wabụ ndị youth bie ga-eme ihe unu sọrọ ọgbakọ anụ ka anyị na-ake Mogambo anyị je mara ma ya ime Mogambo n'obodo anụ a ama na agbazi Mogambo ọsọ maka omengwa agwa omegwuru ọdọchi o youth power anyị ga-aga nke Mogambo na oya anyị gano anyị ga nke Mogambo adịmasị nwaanyị ukwu ememe nganga bụ ọsọ suru n'ime afịa ka ọ ya amụ ife o mere onwe ya onye ofufe echi ụzọ gbagbo onwe ya n'ọsọ onye na-agakwa ya na-ene anya na maka mgbe ndị mmadụ dị n'obu ọba ọtụ ụzọ iru aka n'ụzọ iru aka ekpe nwanne ịgba ọhụrụ Ọnịcha adịrị ọtarịga ọha ya bata Ọnịcha jigo egosi adịghịkwa nwa arụ ana mmanwụ na-enye ka o si elu n'ọnwa bụ oke olugbele mmemme arụsị na-eje ụka bọsị Satọde Mogambo nwa bụ odogwu olugbele mmemme ike a na-akpọ egwu n'anya akwa aja afụ ọgụ mmanwụ okeke ka unu na-akpụrụ ifena nwa bụ okeke ka unu na-akpụrụ ifena ọ dị ka alọ na-apụ unu onye ego si elu ewu ọ̀fà dị mma ndị ọkafa ezigbo adịbe ndị nkịtọ na ndị mme nọ ọbala ọrụ na-agụ ọbala ose polisi ndị debe na mgbagana ga-agba ụzọ mana ọzọ ya na ụlọ ngene ka eji akwụrụ ngene nwụọ
na-eje na ndị na-eji mmadụ dị n'obi ọkpịa ụzọ nkwụ n'izu aka ekpe ịfụ na efe onye rọọ ọmụ Mogambo odogwu hei Mogambo ụbọchị ile nke onye ori mara ụbọchị onye nwụrụ Mogambo ama youth power Mogambo mapụ na baa n'ime mmiri yipụta akwa yipụ akwa yipụ akwa gị yipụ akwa gị baa n'ime mmiri baa n'ime mmiri baa n'ime mmiri baa n'ime mmiri Bani den mini. Bani den mini. Bani den mini. Di na orang pernah ni mini. Orang pernah. Ini macam Mogambo. Siapa ni Itali? Itali. Siapa orang ni Itali? Itali. Itali. Yes. That will show I am no hope. Papa ti raro. Alaga abobi. Ototo yi belen. Kini ke na azizi kafara. Agomeri pe gidla go mo aja ti ya na aka. Mama. Adam. Aiwa. Hello team. Mbakwe. No. Oh, wunem. Hello team. Ela ki demre zero ta ka yi troko. Anyway, abere me ile zire nga anya bia mbizi ka oji. Eshim na ka onowu. Ila ndi ichie gbakro. Onowu sim bia gwa gi na anya ehuru now. Ya wuru go nwa ochifu Imo. And achi ihe ji agwa gị ihe a bụ na tọọchị eji eche nche na mgbe eji eche nche ịbụ matle ọ na-osi mbịa akpọ Do you know that you are very stupid? mụnwa The most stupid man I have ever seen in this 20th century. Oguma. mbụwa mbakwe stupid Mụnwa Chief Imo, idiot. stupid always yoku ka ikwuru wee exactly. See, he should never you we kuna kam. Agajaga start. Patanga be some no. Geli ha basam. Eli ha basam touch. Eh? Owo no do no na Mogambo no nwe ekwolese na enwe di ihe awụla awụ vigilante ma ọwụ ihe a ga-eji mma eme n'obodo nke ga-aga n'ihu. Lekwa ya ma agwa unu. Asa ha zo the bomb ma ọwụ egbe ka ndocha na-eji alọg ha lọ agha. Owu na wudi ihe ha zụtara n'obodo nu. Let them count me out. I can never. Much me keep them charger. Chineke ama nkwe. Ana azụ mma azụ touch. Ọ dị ka kamgbe m ji mụrụ onye iwu ihe awụ ofu okwu n'ime okwu ikwu bere uru mana ka m jikene ele ihe Mogambo ga-eji obodo ọha oburule tụọ atụmatụ ụta ga-esi mee ka obodo gaa n'ihu ofu onye ajụ onye ọla agbacha nkịtị ka ahụ gbasara ha asụ ụmụ nwoke niile nọ n'obodo nụ na-ebi ndụ dị ka m asụ ihe niile akpọrọ nwoke nọ na this community nwere ụdị obi m nwere this community would have been a better place. Mana unu niile awụcha ndị ome unu niile awụcha ụmụ nwaanyị ekwesịrị otu akpụjuo na ara n'obi jeji unu akwa lashịọ na ahụ ọnụ unu ga mmanụ ga-amụrụ nwa bikọs unu awụdụ nwoke. Imagine Mogambo nwere eme ndị ichie niile nwụrụ ha ka aka m nwụsa ha n'ala pịa ma ahụ n'ụtalị pịa si na enweghị ihe wụ ihe vigilante a ga-eseti n'obodo ọ gakwara n'ihu gwa ha sị onye ọbụla emega gba ya tọọchị ekwentị onye ọbụla si ya chege nche n'abalị were tọọchị
gbasa ya nwa Mogambo n'ihu onye ahụ na-agba tọọchị ya na-agbara mgba egbe gị gba ya otu mgba tọọchị gị gbara one bullet yes because there is nothing like vigilante ma ha hazie na ihe alili mma eji mma egbu onye ji egbe eji mana ịgba onye atọọchị gị gbagbu onye kwanne kwa tọọchị ka eji agbagbu Mogambo unu ga nechagharị onwe ọnụ people should go and think of what to do. Ọ dịkwa egwu so Mogambo sọsọ ofu onye ejikọta obodo a niile chọkọta ha n'ọba aka ụta na-apịa ka remote aja ama ihe mere ya wụ ihe o ọ ihe ọnụ chọrọ otu onye siri chọọ otu ọ ga-esi adị ya lecha anya ya hụrụ nga m ka ọ ga-esi ebido operate mbakwe biko obi adịghị m mma obi adịghị m mma ile anya mgbe ị batara nga ihu adịghị m mma elekewe obi adịghị m nkwe mgbe a ga-ahụ hotel ikwu okwu sị obi dịghị mma taa obi adịghị m ịnọ ga na-aṅụ nkwụ ele ihe mbe obi jidere m ma gwa m ihe gbakweledala m kamgbe ị gbara mara m n'obodo na-enweghị onye m hụrụ otu hụ ihe ya tụtụrụ ahụm onye na-ewe ihe mmadụ ahụm onye na-emegbu mmadụ enwekwula nke gịrị otu gị nụ na-ekuchiri nwunye mmadụ ya ma onye nke di ya dị ndụ ma afọ ke di ya nwụrụ anwụ enwekwula onye nọ na akọwa ya n'akụkọ sị na mụnwa nwere linkage to such atrocity ebe ihe ọ ga-eji awụ nwa m mana nwa m nwaanyị pụrụ nga aka mgbe abalị ọbatado nwunye m apụọla gawa itinye ekpere m na-ekpe ugbu a ya wụkwala ihe m chege ekpere m ugbu a ya wụkwala ihe m chege maka omega emege wụrụ ya ihe waka ngwọ sapasị ewo kelewe elekeke m na-agwago chọrọ m gị nọ ga-amị nkwụ choo kwa ụzọ ọwara na-agbago wepụ ọnụ bikwa ego m gara akọgo ụwa m na-akọgo chọrọ m na-ebesa gị akwa gị ma bụlie m amị ya choo anụkwa ahụ gị ka nkwụ mgbe ekpere ka m buru ya ihe m buru ọrụ nkwụ ọmịsi emengmeng enweke mpa kpakpa dị aka kpankwụ na aka ọdụ ma ebute dozi gị n'elu na-esi m godo abụpụ ịmanịsị ịgba alụ ụka mgbe ị na-agbabedo ụka ele ihe mere iji elebedo nwaanyị ele ihe ụmụ nwaanyị na-eji agbara gị ọsọ nwoke gburu ụka enwere m pakeji ọ njelebedo nwaanyị bịa bịa kpee aka ị na-aṅụkwa nkwụ ototokwa ego n'ọnụ iji aṅụ nkwụ a bịa ṅụ ọzọ m ga na-akọ oge otu ụwa mere ị ga-emecha m ebere nwere m sympathy inside your mind gị bịa nga ibuli agwa elu nga oyirigo nga nwaanyị ọcha ihe oyirigo nga nwaanyị ọcha ichi iwere ka mebie eke m ọkwe ka iwere ka mebie eke m ọ gịda awọ ọkụ mana eziokwu na nwa m a na-arụ ọrụ si rụọ ọrụ mana ụrụ akarị n'ọrụ ndo na onye na-egwu egwu ọkụ na-ebu akpana n'aka ịchọkwa ọzọ ọ ya gbaka na ya ama ọzọ ma ọzọ ya na ka nsịkwa na nwunye agụ ya abụ agụ na ịmazi nọ mbe na anụ anị m agụ anụ anụzi ọdụ a ga-eji na anị m nwunye mbe mbe ihe atọwala elu na onye agụ ya bụ nchachacha anya ndị bụ unu zuzuo m nwere biko ihe efeta m anya m biko gba m iyi ife na ya gara zikwa ọnụ ịgbakpọzi my tab na biko n'ọnụ ụsọ isecha ebule ọbọ m pọintị ya m n'iru Chukwu bịa obere gara ebe ka a na-ekenezi m kpọsi mụ na ihe anụrụ ọrụ gị fụ onye ọbụla sụkọ ya bụrụ n'ụwa binye m n'ụkwụ ọ mkpali ka ọ gịnị mba m nke ijizi bozie right na ego m kenye na gịnị. Good morning, sir. Asị nke ebe ma ọsị good morning sir kedụ onye si kene ekene ejidekwa m nsogbu bịa nwa nwaanyị ohihi n'ụlọ mbịa tụlee si nke ebe ọ nwere ike ịnọ m so o nwere ike ịhụla ya n'ụzọ ebe ọ gaje kama ọ ga-adaghịgara ihe ga-emeri ahụ ga-anabata ya. Thank you. Jide nsogbu bịa ị ga-ama ụma ji nsogbu bịa be odogwu
eji Bible eje na alụsị ifuru agwa onye isi na mmiri na-ezo ọrụ ọnụ pam ọnụ ụdị ya. Praise the Lord. Praise the Lord. Mem na-eti mgbu ka were ike mmeji wee solie nwa ya na-eti mgbu. Adị m alaik iti mgbu na-efe onye oziri ka m nke bụ ije jọsụ mabata like that si na ị na-achọ nwa gị ịnwere ihe na-arụ ịnwere aka ọrụ. Ọ bụrụ ụmụ nwaanyị ibe gị na-eke isi ụfọdụ anọ n'ugbo na-egbu ugbo na-akwụ ya na ị na-achọ nwa gị na-alụ vigilante nwoke mebere gị ebe ka a na-ekerekwa eze mmụọ. Ngwa keke ọkwa ọgwụgwọ nne m nọrọwa nnụ nọrọma gị bakalala ka otu a na-eji ejikalala blessed sacrament jisie ike jide blessed sacrament roto Virgin Maria nna m gị merie agboo ya elugharịa mfụ azụ gị biko aga iji flag na-adịghị biko nwana na m kewa ọnwụ na-awa na mana ndị bụ na-enwekwa respect ewu ka o si baji ya n'ụkwụ maka na ị nọ m n'ụkwụ ị na-agbalị iru ịchacha anya nke nne gị jọs donye iru na be m nwoke ọrụ ararụ ụla gbuo nkọcha aba ọrụ akụ aka ege ntị ịnụbata ịbata nne ya akụrụ aka ọ gerọ ntị ọnụrụ ọbata ọdọnye iru ejibe iru ya eme ini ọmụma bụ nna anyị na-esoli ya ọjọsọ mabata be m ọntụ na ọ na-eme ifere mụrụ na ihe niile na-eme maka gịdị yes na ekwentị na ya fe azụ na mmiri ọ bụ ife etere n'ofe igbo okwu onye ịbajiri omelebe ya azụ stupid man. Ana m ga na-akọrọ gị sị na ihe na-eme m gị bụrụ ngwa bịa ṅụọ. Buru ya nwa m ahụ. Buru dali again. Buru ya nwa m ahụ. Buru. Felicia. Elekwere nwa gị nwaanyị gara akpọta. Nwoke ji flag ekwede m tee gị ụkwụ. Nwoke ji flag? Bụ onye? Ele onye ọzọ ji flag na-awụdo Magubu. Ele onye ọzọ ji flag na-awụdo nkịta ara ahụ. Ọwụ ya. Otu ihu m na-eti gị n'isi. Ya gbọ m. Mgbe chọrọ ihu gị ebitere azụ. Ụjọ bịa m. Ọ si emeri ya gboo. Nwaanyị elo. Chineke ga-akpọrịrị Mogambo ahụ ọkụ. Ma Chineke akpọghị ọkụ ya mara sọ ụdụ mụwa. Ebe Mogambo lechara anya ya wụrụ m nwa wụ chief Imo worldwide onye ọ ga-eji nwa m mụtara amụta mmụọ na ya ụdara mụtara nwa na-apịwa ọnụ. Aga m ezi onye nwụ. Mmiri ka Mogambo lechara anya ya wụrụ nwa m katapila na-enweghị breki kwekwuru Dangote moto ga-efe liri breki otekwala na otekwo ya ntị n'ala nwekwala ya ntị n'ala gị mara na ụmụ onye oshi. Ebe o lechara ya wụrụ ada m nwaanyị my pride ka o ji egwusara m egwu lekwanụ ga-agwa ya na m nwere iwe ọkụ lekwanụ ga-agwa ya na m nwere iwe ọkụ because mbido ebido akwụ gị n'azụ bido onye ga-agwa ya ugbu a ka anyị nidiri hot temper bupụta ya dị nke dọrọ hot temper gọ bupụta ya dị nke dọrọ hot temper bupụta ugbu a ka anyị nidiri ya Chineke mekwu ebere enyi gị nwaanyị enyi gị nwoke hụtọrọ nga ya soro gị gaa unu ga-eme ihe unu jiwuru nwoke. I'm telling you ekwesịrị m iso Imo aga Igbo nwunye m wee enyi m nwoke ekwesịrị m iso aga kamgbe agba nnọọ nga nweta afọ si eme m kamgbe a na-agbara kpụrụ ebe a m ji nnọọ nwaanyị na-ejigide onwe m ntakịrị ma ụma ahụrụ ihe ebe m na-ada eso m aga ọwa afọ na-enye m nsogbu ehi atala m igi n'isi mbakwe ele ihe zụtara gị igi n'isi ego tara gị ego n'isi mba udele ga-eri gị ozu n'isi very soon so kamgbe ị nọ ga elo mme ngwọ afọ asadịgo
Orele ni heji nwoke mu gba fast amage. Ihuna na na ngwara gị na nwoke gbara ụka. I told you that before, mana ilege manya at least na wa asị ka m na asị, ma maybe na nna akparị ga-akparị. Ọkwa gwara ngị sị gị na ịgbara ụka, ọ ya mere ụmụ nwaanyị na-eji agbara gị ọsọ. Onye ha ka gị na-alụbedo nwaanyị. Ele ihe ọzọ fụrụla gị na ahụ dogbo egwu oge ala egwu 6 feet tinye gị gịla nke ga-aga gịla na is all right. Orele ni heji nwoke mu gba fast amage. Afọ ahụ na-asakwa gị kpachikwe ya maka imega emega n'upụ m. Ya wụsa mpụ m. Ihe na-ekwu anyị m na-ekwu. Even achọbụ m ịgwa gị na afọ ogwu otu afọ sheme m before nwunye ga-alọtaghị. Ọ kwesịrị iso aga mana ọ gwụrụ otu afọ sheme m. Agịrị m eburu afọ ọsọ aga ọgụ. Hey, Mogambo. Mbakwa. Disappoint tụtụla m for once. Ori ngozi nwere ozi ga-ala gị nga ṅụọ mịa. Mana ọ na-ebe bụ gbaga agbapụtara azụrụ mkpụrụ ọgwụ ṅụọ. Ndị mmụọ fọrọ ịkwa aṅụ. Ndị mmụọ fọ jisekwa gị oyi. Onye nọ na village na-amasị ike ọkpọkpa ka ị nwedo. Ekwesịrị m iso aga ime onwe njem nwoke. Anyị kwesịrị iso anyị lụọ ọgụ kụgbọ Mogambo bụrụ kpọrọkpọ nwa mana agịrị m ebuli afọ ọsọ aga ọgụ. Mogambo ga-akelewe Chineke ya. Muganda ka akpọ ya Uganda ya ga-akelewe Chineke na anọ m in a good mood today. Maka sị megemege na otu iwe si nọ m n'obi nchi nga akụlie zọpụ ụkwụ. Oze efe n'ala. Isi m ọsị. Ị gaje na nke magobi. Ụmụnọ n'ugbo. Ebe na-ajụ m cross-road question. Gị na ana-agba gị si nwaanyị na gị nọ ga-ajụ m cross-road question. Ọ bụrụ sị ekwughị m ya sị na ọwụ na m enweghị ike ikili ụgbọ agaga lụọ ọgụ ahụ. Kama na ihe m ji ekwu ya wụsọ onye ọbụla ji ihe nwata welie aka elu nwantịntị oge aka ga-afụ ya ụfụ ya wetuo ihe nwata ewere ọkwa otu esiri kwe n'okwu. Aga m akọ nkọ ka o kwuru okwu. Ama nkiri magbukwele m gị idiot stupid woman. Onwe ihe mere ya ọdọta ọnwụ nga m nọ ka ị na-arị ike ka ị ga-ezi m onye ngwụ ma ị rikwere n'ọnụ ọdụm garuo n'ọnụ agụ kpọmkwem ị ga-aga napụta nwa gị nwaanyị gị che ka m ga were onwe m tọọ sacrifice ka m ga were onwe m nye Mogambo na ndị otu ya ha fọgbuo m nwa gị nwaanyị yawu children ọ gara ebe ọ ga-elo ọwụdo ụmụazị nye m ya ọsịsọ ihe na-emegide isi ọ wara na-agbago ọ ga-elo n'ime ihe oyirigo ọgwụ afọ ọsịsa eche m isi ọchị kwụpụrụ go eche m isi afọ na-asa go onye apali ịbakwa ịṅụ mmanya ọchị kwụpụkwa go ebe elu gbagbukwele m go ihe na-eme m ka gị na-eme m ya gị na nwunye ma ọ na-abụ ọchị ma wetara na ndụ m ga-esi ote wepụ n'ụlọ kpọ m onye osi elu dị nwaanyị nọ n'ọrụ ihe eke ụmụ nwaanyị ibe gị na-aga steji ha ọgụ hapụ ha agba mgba ebe agwa dị ha abaghị gị ga nga ahụ bụrụ akala ebe nga anọ chem ka ngaga were onwe m nye agụ ka agụ lụọ m anya m olo ebu Mogambo enwere ihe ọ ga-eme m nwa nwaanyị gara jegbo ya lue ọmụ na ya ngata aga m echi ya ngata ma megbude ya gbuo m ka nkwa m kwụgụ nga ọzọ ma ebudo gị n'osisi na famili pụọ gị kpọ m onye osi stupid people enwere ihe dị mma ụrọ m okirikiri nna anụ sa lụtara nwaanyị amadị m na ọrụ nkịta ara ka m ga-aga gwụrụ si nonsense ya gacha lụọ m na ya ngata ma m ebulie taa ya gbuo m. Alice. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.